From the streets of Amber, across the deep blue sea, a message for the children, for you and for me. Hoping when them is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. One heart, hoping when them united we achieve. Restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obi-Wan and worldwide, the movement is Umo global. Raise your head high, raise your head high. Our men will never, ever die, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the IGBO face. A high energy. Please. Protect the culture. It's in our hands. Follow the light, follow the way. Obi-Wan is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obi-Wan Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Igbo bụ Igbo, ekelekwa m unu taa na ụbọchị nke taa anyị nọ na ụlọ ọrụ anyị bụ ụlọ ọrụ ndị Obi Nwanne m Media Company nke dị na Enugu na Nsụka kwa. Tata o nwere nnukwu nna anyị na ya nọ tata ga-akọwara anyị ọtụtụ ihe nke ndị anyị kwesịrị ịma na ihe ndị anyị ga-esi na ya wee mụta ihe n'ala Igbo bụ ihe gbasakwara omenala na ka obodo si wee dị. Mana tutu anyị aga n'iru, aga m ebu ụzọ ka nkọwa onwe m wee metụkwanụ ọjị maka na Igbo nwere usoro esi aga. Mụ onwe m nọ na n'olu ya bụ Ada Nsụka. Aga m nwere ọjị anyị nwere ugbu a, anyị ga-ebu ụzọ chere nnukwu nna anyị ọjị. Ya mere na ka m burugodo ọjị bunye nnukwu mmadụ anyị na ya na ebe a ka o chere anyị nna anyị ukwu. Nna anyị enwetakwa ọjị ka ichere ndị bịara be anyị. Igbo bụ Igbo, ekenere m unu. A na-asị ọjị ọha maka eze His Royal Highness Igwe Dr. Ambassador Patrick Chukwuemeka Okolo. Chukwu bụ eze one of Mbunano Ancient Kingdom. Eze Igwe one of Nsụka. Ọjị abịara. Na-egosi ọha. Ọha egosila m n'ọjị. Ya bụ ọjị ọha. Igbo bụ Igbo. Igwe ọjị ọha sisi n'aka. Nwadọrịa. Nwoke mbịa wara anyị ọjị a. Ebe anyị na Nsụka na nwata na wa ọjị okenye wago mba wara m ọjị a. Ya chọmgụma. Bueno. Igbo bụ Igbo. Igbo bụ Igbo, anyị jikwa ọjị ekele m nwoke ekele nwaanyị, ndụ nwoke ndụ nwaanyị. Ọjị bụ osisi dị n'iwu
Chineke sịrị anyị bụ na Hibru anyị were na-ekene ya ụtụtụ ihe anyasị. Ọgwa ya ka m ji n'aka na-akpọku ozi chite oke abịama ka ọ bịa n'obi nwanne redio steshọn bịa n'ọrụ anyị n'oge awa wee nye onye ọbụla ndụ na arụ ike na ihe eji ele ndụ anyị. Ọgwụgwọ ọjị ị gwara anyị ọ dị n'akwụkwọ nsọ na Psalm 150 chapter 1 verse 1. Ọzọ anyị were ọjị a na-enye ya ekele ụtụtụ ihe ya sị ihe na ọ bụ ya bụ Chukwu kere anyị bụ mmadụ. Chọọ anyị na-akụ aka na-achị ọchị na-agba egwu were opu ike were une. Ụmụ nwaanyị anyị na-alụ alụ welite obi elu nye ndị ha maka nwaanyị were obi nye die enweta ọnọchie ada enyeta ọnọchie n'ụzọ na ewelite obi elu nye ọ gaghị enweta ọnọchie. Ebe akwụkwọ nsọ gwara anyị were na ọjị a na-akpọku m ụbọchị niile. Biko lekwa ọjị Chukwuka Abịama ka m ji arịọ na ndị ọrụ oyibo nọ n'ebe ọbụla ị nọ ụgwọ ọnwa na promoshọn. Ebe onye nọ nwere aka ọrụ ọlụchasị kwụ anyị ụgwọ. Onye ahịa bụ ọkpọbọ oleji ori uru. Ha bụ ndị eze nọchiri anya Jizọs Kraịst maka Jizọs bụ eze ka eze ma ọ bụ anyị bụ eze na-echere ya obodo. Unu lee ya na akwụkwọ nsọ na Baịbụl bụ ya bụ akwụkwọ ndụ. Ibedo ebe a bụ first king, second king, prophet, nke nọ bụ clergy. Mana ndị clergy anagụrụ anyị ọnọdụ na-prọfesaiz na-eme ife niile. Mana agwagwa m na ebe ọrụ unu ka bụkwa ndị eze nwe ndị na-eje ụka ọ bụ anyị nwe ma ebe ọrụ unu ka ọ bụ anyị nwe. Nsị ndị ụka enyechi unu onyinye unu lụta ndị eze nyegwa ya ji na ọkụkọ rienụ nke ọzọ si nyebụ ihe anyị ka anyị soro na-eme maka ibe anyị nọ n'obodo bụ ịga ọhọ ka obodo dị mma ka udo dị. Ụmụ anyị onye ọ dara mma ọ bịa kedu eze a na-agụ bịagadena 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 nna nna bịagadena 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 bịagadena. Onye ọ dara mma rutere eze unu tụọ m eze igwe abụrụ na-ekwebego nkịta eze igwe. Ọkwa ọjị a ka m ji na-arịọ Chukwu Abịama ka ịkwalite ọnọdụ obi nwanne redio steshọn a maka ọ bụ mbido ọfụ ka ha na-ebido. Vuere ụzọ kpere hazi ndị nchụchụ ama bịa ebe ha nọ ndị njụ ndị ụnyere ala aka ga-ebi ihe n'ala ya ọ na ha kwuru egwu niile ga na-anụ ya. Enyemaka ga na-esi ebe dị iche iche abịa wee kwado ha ka nwee ike kwụzido na-arịọ na Naijiria anyị nọ n'ime. Biko ndị na-achị anyị gbaa ha ume nye ha amamihe ka elekweta ndị a na-achị. Agụ egbugo mana na Naijiria abụghị ihe ziri ezi ma Chineke fụrụ Naijiria n'anya nye anyị ikuku anyị dị iche, ala anyị dị iche, mmiri anyị na-anwụ dị iche, ife niile anyị na-enwe. Chukwu fụrụ anyị n'anya mana ndị na-achị anyị achị isi afụtara ebe ha nọ. Biko tinye akọ na uche ka ha lekwesị ndị a na-achị anya na-arịọ ka na anyị ga-ata ọjị a n'ụtụtụ a tata ndụ tata nghọta maka nghọta ka bụ nke mbụ maka na nghọta na okwu amada na Naijiria okwu amada dị na nwunye ọmada nwanne na nwanne mana ihe na-eso okwu bụ aghọta gị na-arịọ ka na anyị ga-ata ọjị a n'aha gị site na Kraịst onye nwe. Ekele m unu. Igwe eze igwe one of Nsukka. Ekele m. Ekele m. None. Daalụ nọ. Daalụ mmegorugwa kilo ha na-adị mma na global coverage 24/7. You know how we do. Check the frequency. Let go. Let go. From the street of 1819, the story start to grow. Obi-Wan MLLC, they said the thing in motion. Make it flow. No matter where you did, for London or for Giddy. If the news they hot, we go give it better steady. Everything is newsworthy. Depend on who they talk, we link the whole wide world. Even as we they walk out, we walk. Obi-Wan news, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, they promise where we keep. Obi-Wan MO, the value of the truth. Obi-Wan MO, the world for your booth. Obi-Wan MO, the value of the truth.
But you have it too, check the website, the info boku, you know they try. From TikTok to the ground, we they fly for the sky. If you want the real, you don't need to look elsewhere. We link the globe together, showing love and showing care. 36K followers, the community they large. Open one them news network, you know say we they in charge. Whether na WhatsApp or you follow for Facebook, open your eyes, or come and take a better look. Every corner of the world, we link up with a vibe. Authentic reporting, now that one be our tribe. Open one them news, the value of the truth. Connecting every nation from the other to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, the promise where we keep. Obi1m.com, the world is watching. Everywhere you go, we go there. True value, no fake news. Oh. Obi1m. Obi Nwanne Global Radio, ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obi Nwanne Global Radio, ijikọta ọdịmma ndị Igbo. Igbo mụrụ nze m ọzọ ekene m onye ukwu kenekwenye nta wee na-asị nke onye chiri nya zere ya mara anyị niile ma n'ụbọchị tata bụ ụbọchị eke ọkụ n'ala Igbo dịka unu si mara na anyị abịabugo bifo anyị abịakwa n'ọzọ dịka ozi si welute anyị aka na studio anyị nya bụ ndị avid unu ma ndị a na-ekwu okwu ya bụ unu n'anya unu ga-afụ American Veteran Igbo Decent Conference 2026 nke na-abịa na American ya ka anyị si ka anyị bịa ka anyị gosi unu ka anyị mekwa ka unu mara na ozi erutego anyị aka ya bụ nwanne anyị nwoke otu nwanne anyị nwoke zitere anyị ozi because anyị na ha mee meeting yesterday wee na-atụ n'eke ọ ga-esi wee dịrị ala Igbo na mma wee dịkwara ụmụ Igbo na mma anụnụ mana gọvanọ Oti onye unu fụrụ n'anya unu na-akwadokwanụ gọvanọ Oti maka ihe ọma nke ọ na-eme ya bụ na orugokwa mgbe a na-ekwu okwu ya so na ọ bụrụ na ịbụ nwa Igbo ebi ebe a ọ bụkwanụ na o nwere ife ọzọ ebu na-abụrụ nwa Igbo na-agbalị gbawado na egwu ogeberego na mgbagbu onye ọbụla marazie platform ebe ọ ga-anọ wee na pass message of whatever you are getting from because this platform anyị anaghị eme propaganda anaghị eme blackmailing anyị anaghị akọ nke anyị amarọ ọ nke anyị maka anyị na-akọ so na-atụfughị oge ya bụ isiokwu anyị n'ụbọchị tata anyị ga-agbapị ọsọ maka na oge adịrọ befe anyị anaga n'iru anyị na anụmafụ ya na-agagharị n'ụwa niile happy Father Day ya mana eso mbodo fada ana m ewishi all meaningful fathers ndị a niile bụ ndị Chukwu ji wee gozie ụmụaka nke ụwa niile ndị niile abụ ndị na-akwụ ụgwọ ọnwa dịka anyị si akwụ ụgwọ ọnwa ịbịa na Germany ebe a na-akwụkwọ ụgwọ ọnwa every month anyị na-akwụ ụgwọ ọnwa ana otu aka o kwesịrị ịdị n'ala Igbo otu aka o kwesịrị isi dị n'ala Igbo ọ bụ na onye ọbụla kwụba ụgwọ Igbo ịmazi that na anyị abụrụ ofu anyị niile ga-abụ ofu so onye ahụ mere m ji agwa ndị be anyị bụ ndị nọ n'ala Igbo ndị amụchara nwa single father unu na-akwụkwọ ụgwọ ọnwa single fathers ọ bụrụ na akwụ ụgwọ ọnwa ọ mara mma so ọnụ ka anyị na-ewishi happy Father Day today na-ewishikwa onwe m happy Father Day maka na ọ bụ ife kwuru ka na-eme mbọsị nke mama anyị ewishie mama mbọsị nke papa anyị ewishie papa so ndị niile bụ ndị na-azụ nwa ndị na-akwụ ụgwọ nwa ndị na-echekwa nwa ndị na-ajụ ese nwa anyị na-asụ unu happy Father Day ya gaziere unu ka anyị gbapụ ya ọsọ n'oge adịrọ dịka unu si wee mara na tọpik anyị wetara n'ụbọchị tata bụ ihe gbasara nya bụ Igbo United National Program ebe anyị nọ kịta so ị na-anya efudat na abụ m onye Igbo bụrụ ezigbote nwa afọ Igbo so ihe ọbụla gbasara Igbo ka ị ga na-afụ na platfọm a anyị ga na-epromote ihe gbasara ndị Igbo na-emekwa ka ị na-amata nke bụ ihe nke ndị Igbo na-eme otu aka ahụ o nwere ndị a na-akpọ AVID ya bụ ndị American Veterans of Igbo Decent Conference 2026 ọ na-abịa ọ ga-anọ na American foto and m ga-etikwe ya ka unu nụkwa ka o si wee kpọtụọ ntikwe anyị agakwa n'ihe ọzọ oge adịrọ because na ndị Bible said that na ogologo okwu adịghị n'ụka mgbede
ndị ga na-ewerezi obi nwanne na-ekwu okwu were obi nwanne egwugwu okwu amakwa m na adị m popular so okwu m nwechara ihe ọ na-eme unu n'alụ nsogbu adịrọ gịwanụ n'iru ofu ihe ka anyị bụ United we achieve. So let us welcome the the invitation advertisement nyabụ information for ihe gbasara nyabụ ife anyị na-ekwu okwu ya ka anyị pụtakwanụ. The American veterans of Igbo descent, EVI, cordially invites Ndi Igbo, friends of the Ndi Igbo Nation, community leaders, professionals, veterans, business owners, students, and the general public to attend its highly anticipated 2026 annual conference. The conference theme this year, 2026, is Makodi Ndi Igbo for the good of the Igbo people. Scheduled October 9 through 11, 2026 at Premier Event Center, 3520 Breckenridge Boulevard, Suite 106, Delu, Georgia 30096, USA. The historic gathering will feature distinguished leaders and respected personalities from Nigeria and the United States, including Dr. Oti, Executive Governor of Abia State, Nigeria, Representative Gabe Okoye, member of the Georgia House of Representatives, USA, and Mayor Joseph Chukwueke, Mayor of the Woodland, New Jersey, USA. The American Veterans of Igbo Descent, EVID, is proud to unveil its visionary transportation initiative. This groundbreaking project aims to establish direct international air service between the United States and Igbo land, creating a future where travelers can fly directly to the homeland without stopping over in Lagos, Abuja, or other transit locations. The attendees to this conference will enjoy grand opening ceremony, American military color guard presentation of the United States flag, traditional Igbo masquerade performance, cultural dance presentation, networking opportunities, veterans recognition program, a visit to Igbo landing where the Igbos died than to live in slavery, and investment sections. Here is the registration information. Please visit www.evidusa.org. Again, www.evidusa.org. Select your preferred registration package and submit payment through Zelle or bank transfer. The payment contact is igboveterans@gmail.org. That's igboveterans@gmail.org. For your hotel reservation and discounted group rate, please call Fairfield by Marriott Inn and Suites 678-924-1023. Again, 678-924-1023. And mention the conference code EVI to receive your special conference rate. This public service announcement is brought to you by the American Veterans of Igbo Descent and its leadership. Dr. Sylvester Onya, National President. Prince Joe Nduka, Vice President. Dr. Godson C. Obiagu, National Secretary. Dr. Chukwemeka Ofo, Public Relations Officer. Ms. Ihoma I. Ironde, Financial Secretary. Chief Charles Edomuzo, Chief Master at Arms. Dr. Ozochukwu Eric, Chair Ad Hoc Committee. Captain Michael Ezeke, State Organizer. And Kono Ogo Onyeka, Chief Security Officer. For more information, please call 619-863-9763. Again, 619-863-9763. See you there. Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m unu wee na-asị nke onye chiri ya zere unu n'anya unu ga-afụ ọkpọtụọna Igbo nwere mmadụ onye si na Igbo nwere mmadụ ya pụta ezigbo ụmụafọ Igbo ekunigo ka amarịfa ga-eme ka edozi ala Igbo anyị ga-edozirịrị ala Igbo nchekwa ala Igbo ga-ebido ọrụ n'oge na-adịghị anya anyị na-agwakwa ndị niile abụ ndị nọ na vigilanti nke dị n'ala Igbo unu wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ maka na ụmụnne anyị ji aba na American oge na-adịrị anya ha ga-etinye aka n'ihe gbasara sekuriti ka edozi ala Igbo maka na ala Igbo must be great again. Ebe ọbụla nọ n'ụwa niile kwado vigilanti obodo gị gbaa mbọ fụ na ego na-atụ were ego na-etufusi na Facebook ego na-eji enyegasị ndị na-amarọ ife bụ structure of security were mba na be nna gị ọka mma na iwere nye ndị ọ na-atụ n'ọnụ n'obodo gị ọka mma na iwere nye ụmụnna gị ọka mma na iwere nye ndị yutu obodo gị
ọ ka mma na iwere nye ndị ụmụ agbọghọ obodo gị ka ha wee na-edozi onwe ha dana iwere nye ndị maha ebe ha si ị na-achọ ihe mara mgbe ọ ga-eji wee bịa. Ọ kakwara gị mma iji nwayọọ kịta nababe nna gị ka anyị mara ife ga-eme ka edozi ala Igbo. Ọ kakwa mụọ nwanne unu nwoke bụ Ugwu Okechukwu, obi nwanne nke ndị Igbo, na-ewetara n'ozi a site n'Obi Nwanne Igbo TV. Ị na-ekiri Obi Nwanne Igbo TV, Obi Nwanne News, Obi Nwanne Igbo News, ịkaba ahụ na-atụsanya bụ ozi ka ọ na-eje ebe ndị ụmụafọ ịmana enwere ụmụafọ Igbo nwee ndị Igbo. Anyị nwa bụ ụmụafọ anyị nwa ka na-ekwu okwu ya. Anyị abatago ka anyị werekwa ala Igbo anyị. Ala Igbo bụ nke anyị. We must do everything to protect ala Igbo. We must do everything to chase every bandit n'ala Igbo. Ma ndị na-ebutere anyị nsogbu n'ala Igbo, ma ndị na-akụ ụmụ ha ọnụ n'ala Igbo, we must settle all of them. And ejikwa m ohere a wee na-akpọ the leader of Igbo Youth Movement, Justice Ozobi, nwanne m nwoke, prepare about because na m-etikwa afa gị n'akwụkwọ, so ọ na-abụ ọ bụ na akọrọ gị aka n'ụzọ ka ịza because na anyị na unu ga-arụkọ ọfụma ndị anyị na ha ga-arụkọ. Anyị ga-edere unu akwụkwọ n'oge na-adịrị anya because na Igbo youth must start work immediately. A ga-amara ndị a niile bụ ndị omekome nọ n'etiti anyị because ife anyị na anyị na-akọ onwe anyị ọrụ na-apụta na social media na complain, it doesn't make sense. Ihe eji mara Igbo gbogbo bụ action speak louder. So amarọzọ m ka ndị nọ n'obodo oyibo na complain ihe na-eme n'ala Igbo, ndị nọ n'ala Igbo na complain ihe na-eme n'ala Igbo. Why? So nwanne anyị nwoke a bụ Alesoti na Ben American edego m akwụkwọ, at least zikwa ozi within David ndị veteran so that na ha ga-enyekwa ha ebumnobi Obi Nwanne ndị Igbo n'ala Igbo. And anyị ga-ejekwa visit chekwa some governors and the senators, ndị anyị na-azọcha ọchịchị ma ndị anyị na-eme campaign. Very soon we'll be bringing them to this platform. Anyị ga na-ajụfa kedu ife ha nwere ike imere anyị, maka na ịbịa na ihe gbasara ọchịchị ma politics, ị ga-ama that na ihe ọbụla ị chọrọ ịzọ, ihe ọbụla ị chọrọ ime, ị ga-ama n'anya ya nana. Ọ bụghị nọkọta jos gị mabata sị na ị chọrọ ịbụ ihe dị na ịmara anya ya. So anyị ga na-enyocha gị marakwa na ị meritiri ịbụ onye ọchịchị ihe ị chọrọ ịchị. Ọ bụghị nọkọta ịchịbụ ọchịchị nchigbu anyị achọrọzie n'ala Igbo. Obi Nwanne ndị Igbo ga-agba mbọ fụdat na onye ọbụla bara n'ọchịchị na-eme ihe kwesịrị ịdị na-eme. And oge na-adịrị anya ga na-akpọbatakwara unu ndị ga na-akọwa ego one allocation a na-eweta n'ala Igbo. Allocation all the started from councilor. Ego one ka na-enye councilor obodo gị, ego one ka na-enye local gọọmenti chairman obodo gị, ego one ka na-enye senator obodo gị, ego one ka na-enye house of representative. That is why we are encouraging Matthias Ejofezaku with ndị otu anyị bụkwa ndị nke nọkwa n'ime even Chukwu Ngwoke Obi Nwanne business strategy. Jisie n'ike bachanụ n'ọchịchị obodo unu ka anyị were unu wee na-amata ife ha na-eji Nigeria eme anyị, because automatically anyị amatọ na-ekwu na anyị ga-enweta ihe anyị ma na anyị ma nweta nke taa ka nke echi, maka na onye si na oge nweta nke taa ka nke echi ya jisi ike. Onwe onye anyị ga-asị ga-eme na nke ị na-eme, mana anyị nwa bụ Obi Nwanne ga-akwado ndị nke ọ ga-abụ ha na-eme anyị na-afụ ihe ha na-eme anya, anyị na-amarakwara ebe a na-eje, a na-etinye anyị n'ọrụ, na-ewetara anyị meseji dịka ndị Avid wetara meseji ka anyị gbasaa n'Obi Nwanne Igbo TV, kpọtụrụ ndị Igbo niile na ọkacha ndị nọ n'American, ebe ọbụla nọ n'ụwa niile ka ị gbagotebe na American, maka na Lesoti nke unu hụrụ n'anya nwoke na-eme n'ọfụma among of all the 5 governors. Lesoti bụ ihe na-agba fes, a na-asịkwa na nke Enugu na-eme, mana Enugu enwerekwa na-eme maka na ọ na-emegoro n'Enugu be nna gị, ọ na-emekwa na Nsụka. Unu fụrụ ife ntiri unu vidio ntiri unu ga-erepit kwa the video now ka unu fụ ihe na-eme na Nsụka, because na mgbe m bịara na nke ụtụtụ netwọk m adịrị oke, kọmputa m yuzuru mgbe ahụ ọ dị too slow, so m batakwa na another kọmputa because na anyị ga na-eje n'ubi ka ji n'aka. So ịbịa na Nsụka, ife na-eme na Nsụka ọ na-agba mmanya mmiri. Nsụka m hapụrụ almost about 18 years, ọ ka dịkwa otu ahụ. That is why we join Nsụka local government in diaspora. Ọ bụkwa ndị a bụ ndị chọrọ ka anyị gbaa mbọ na anyị na-atụ ụtụ wee na-akwado ndị youth Nsụka. Don't worry, anyị na-apụta nwayọọ nwayọọ. So na ọ bụrụ na ịbụkwa onye nke mebi na ịbụ onye Nsụka bi na obodo oyibo, ebe ọ bụla ibi na obodo oyibo, aga m etinye akara igwe a ka ị kpọtụrụ ya. Anyị ga-eme meeting taa, anyị ga-eme meeting taa na anyị ga-eme meeting taa ka m bịa ka m gụpụta the time and date ihe ha tinyere ka m wee kọwara unu ihe. But before anyị na-agụpụta ya bụ ife, m ga-echere m ka m pụta.
The American veterans of Igbo descent envy cordially invites Ndi Igbo, friends of the Ndi Igbo Nation, community leaders, professionals, veterans, business owners, students, and the general public to attend its highly anticipated 2026 annual conference. The conference theme this year, 2026, is Makodi Ndi Igbo for the good of the Igbo people. Scheduled October 9 through 11, 2026 at Premier Event Center, 3520 Breckenridge Boulevard, Suite 106, Duluth, Georgia, 30096 USA. The historic gathering will feature distinguished leaders and respected personalities from Nigeria and the United States, including Dr. Oti, Executive Governor of Abia State, Nigeria, Representative Gabe Okoye, member of the Georgia House of Representatives, USA, and Mayor Joseph Chukwueke, Mayor of the Woodland, New Jersey, USA. The American Veterans of Igbo Descent EVID is proud to unveil its visionary transportation initiative. This groundbreaking project aims to establish direct international air service between the United States and Igbo land, creating a future where travelers can fly directly to the homeland without stopping over in Lagos, Abuja, or other transit locations. The attendees to this conference will enjoy grand opening ceremony, American military color guard, presentation of the United States flag, traditional Igbo masquerade performance, cultural dance presentation, networking opportunities, veterans recognition program, a visit to Igbo landing where the Igbos died than to live in slavery, and investment sections. Here is the registration information. Please visit www.evidusa.org. Again, www.evidusa.org. Select your preferred registration package and submit payment through Zelle or bank transfer. The payment contact is igboveterans@gmail.org. That's igboveterans@gmail.org. For your hotel reservation and discounted group rate, please call Fairfield by Marriott Inn and Suites 678-924-1023. Again, 678-924-1023. And mention the conference code EVI to receive your special conference rate. This public service announcement is brought to you by the American Veterans of Igbo Descent and its leadership. Dr. Sylvester Onya, National President. Prince Joe Nduka, Vice President. Dr. Godson C. Obiago, National Secretary. Dr. Chukwemeka Ofo, Public Relations Officer. Ihoma I. Ironde, Financial Secretary. Chief Charles Edomuzo, Chief Master at Arms. Dr. Osachuku Eric, Chair Ad Hoc Committee. Captain Michael Ezeke, State Organizer. And Kono Ogo Onyeka, Chief Security Officer. For more information, please call 619-863-9763. Again, 619-863-9763. See you there. ya Igbo mụrụ nzem ọzọ ekenekwa m unu ana m asị nke onye chiri ya zere ọ dịgo ka ọ ga-adị ị na-anya ifo men nọ grand ị na-anụ na men nọ ndị Igbo agaghị enwecha ego niile ha nwere n'ụwa niile na-ata afụfụ so mụnwa na ụmụ ihe dị m oke mkpa bụ ịgba mbọ fụ na ndị Igbo ji ego wetara ego a ka e wee dozie ala Igbo maka na ndị niile efuru na-eti mkpu ka anyị nwere onwe anyị many of them ị ga-amara ife ha ji wee na-eti mkpu ka ha nwere onwe ha ọ bụrụ maka nwere onwe ka ha na-eti mkpu for their pocket. Ụfọdụ n'ime ha bụ pawa ka ha chọrọ inwe mana ha mara na pawa anaghị abịa ba ime nganga. Pawa bụ by talent. Ọ bụ talent ị nwere ike eji wee bụ pawa. Ị gaghị anọkọta na asị na ị chọrọ ịbụ a freedom fighter but ị mara the meaning of freedom fighter. Ị ma asị na ị chọrọ ịbụ onye na-azọ Igbo through Biafra mana ị naghị eche maka be nna gị ma be nne gị. Ọ bụrụ ife anyị bịara so onye ọbụla bụ onye nke na-eme ọ na-emenye akpachapụ anya because na ọ gaghị adịziri anyị isi now because anyị bịara bụ idozi ala Igbo anyị bịara ịgasasị ala Igbo insecurity dị n'ala Igbo nweghị onye na-eti ọnụ na ya. That is why I'm concerned. Ị gaghị asị na ị na-eme ihe Biafra i were na ndị karị na blackmail ala Igbo. That all those things must stop. Ịchọkwa gị try ya because na ọ baghị uru na anyị ga-abịa na social media wee na-akpali papa anyị na-akpali mama anyị ndị na-akpali o nwere ihe emebeghị ihe ha mere ndị na-akọ na emebeghị ha mere ndị ọrụ Yoruba mee ife unu akwado ha ndị Awụsa mee ihe unu akwado ha ndị Igbo mebe unu agbaba ọsọ unu echefukwana ọzọ na ọ bụrụ that na ịgbatabeghị voter card gị ịgbata enwe any problem ị na-agabiga na voters card gị ime ka anyị mara o socha n'ihe anyị bịara ime now
Go and get your PVC now. Go and get your PVC now. Go to your community. Go to anywhere you are. Seek for PVC. So that na ị na-eme ife anyị na-eme ka anyị mara ife anyị na-eme maka na asị na ofu okwute ka eji atụgbu na abụọ. Ọ bahụrụ na ị ga-anọ na social media na-akọsa ọnụ ọ bụrụ ịkọ ọnụ. We have done this thing many years ka anyị change pattern wee nweta ife anyị na-achọ. Inwekwana ajụjụ ga-ejụọ ka m wepụta the announcement of ndị Enugu State, ndị Nsụka, so that na ife niile ga-adị na ọ dị fụrụ ka Abasanjo fa na mme tinyere unu nke Abasanjo ma Peter Obi ha na-enwere onwe ha nwere. But all those things ị na-ene anya, it is something that ọ bụrụ na ị join for ha ịma so ha na-enwe anwụrị ị ga-anọ na-agbasa mba na-akọsa ọnụ na social media na-akọ na ịkọgide ọnụ kọcha ọnụ na-abeghị. Many of the people ị na-ene anya nọ na social media ha ncha niile na-enweta ego, ndị ọcha na-akwụ ha ụgwọ, ha na-alụ ọrụ, mana ha bịa na social media ha were time ha kwesịrị iji wee gwa gị okwu ga-abara gị uru were ekọba gị ọnụ. Were ekọba gị ọnụ ọdụkwa emegokwa mistake oke mba were na-akọ gị ọnụ. A ga-akọgide gị ọnụ kọgide gị ọnụ kọgide gị ọnụ ọ dịzie ka ọnụ ka a bịara ịkọ. Then gwakwana anyị ife anyị ga-eme ka anyị dozie ala Igbo chaa. Gwakwana ụmụ Igbo ihe a ga-eme ka ọ gaziere ha chaa. Ụmụ Igbo na-eti mkpu na ha chọrọ enyemaka na ha chọrọ enyemaka. Enweghị onye na-ekwu maka inyere Igbo aka. Ihe onye ọbụla na-ekwu bụ na anyị ga-enwetarịrị Biafra, anyị ga-enwetarịrị Biafra. Ebe ka a ga-esi nweta ma ndị 100 days enwetara ihe, 150 days enwetara ihe, anọzie n'ime ihe. Mekwanụ ka ndị be nna gị ka ha na-eriju afọ chaa. Unu tụcha ego unu ewere ego unu tụtara wee jeje goro ihe unu ji egbusisi onwe unu n'ala Igbo bịa na social media na-ebitere na-edisive ndị mmadụ chee dat na ndị mmadụ ga-adịgide otu a wee ruo mgbe ebi ebi. Mba na ọ bụrụ otu a ka ọ ga-adịgide. Unu enwere m iwe ka nchọta na nkezi ebe ndị grupu Enugu steeti a dị. Oke ya enwetago m ya. So nke abụọ kwado oke mkpa ndị a na-amara ọkwa ndị Nsụka niile nọ na diaspora geenụ ntị. Onye ọbụla bụ onye Nsụka nọ na diaspora gee ntị very very well. Ị bụrụ onye Nsụka nọ na obodo oyibo, ịbụghị onye Nsụka nọ n'obodo oyibo, gee m ntị. Ị na-anya na ya bụ flyer dị na skrin anyị ịfụ na ọ bụ ife kwuru ka a na-eme. So ọ ga-adị anyị mma na igere m ntị now. Kpọọ nọmba kịta dị ebe a na skrin a. Ịkpọọ ya anyị ga-enwe meeting today. Meeting anyị ga-enwe today ga-abụ by 8 o'clock p.m. Igbo land time. Ndị dere edere Western Central Africa. Ọ ga-abụ na Zoom. Anyị karịrị akarị. Ibe na WhatsApp group anyị karịrị akarị. So ị bụrụ onye Nsụka nọ n'obodo oyibo, as far as ị nọghọ n'ala Igbo, ị nọrọ na Ghana, ị nọrọ na Kenya, ị nọrọ na Europe, ị nọrọ na America, ị nọrọ na Canada, ị nọrọ na Israel, ndị niile anyị buru ibu. Obodo niile Nsụka bukwara ibu. Echekwa m na Nsụka enweghị mmadụ, mana ọkịta ka mma na Nsụka nwere mmadụ. And I'm happy to be part of this WhatsApp, to be part of this program, and also to be part of this family gathering. Unu ma ndị Nsụka unu ma nke a na-akpọ otobo na otobo. Anyị ji ebe ahụ mere otobo, ebe a na-akpa nkata maka ọganiru ndị Nsụka. So na ọ ga-aka mma dịka ha si wee dee Nsụka Local Government Diaspora meeting June 2026 Zoom meeting. Time ga-abụ 8 p.m. ya bụ Igbo land time. Because ana m asị Biafran ka a na-akpọ Nigeria time Biafran time. Anyị nwekwara ike imenyere ndị Biafra tinyere ha Biafran time. Because anyị niile bụ ndị na-agba mbọ ka ụmụnne anyị bụ ndị nwụrụ n'agha Biafra ka ha hapụ ịbụ ndị eji eme mọkịrị. Mana enwere ndị ji ha eme mọkịrị, ndị na-esi na ha na-eme freedom fighting, but ihe a na-eme bụ ori ka ha na-ezu na-anakọrọsị ndị Igbo ego wee na-eme ife masịrị ha. Ịjụ ofufe eji ego ndị Igbo ma na-akọtu. Oge erugo mgbe eziokwu ga-apụtaba, because na you don't need to be wasting your money giving people na-amara na leadership. People edozibeghị ezinụlọ ha, people enyebere nwanne ha aka, people enyebeghị obodo ha aka na-abịazi nwetara gị Biafra freedom. Uche gị dịkwu ya o, maka na ọ bụrụkwa by force. We are not forcing anybody, but ị ga-agba mbọ for that na focus the right thing at the right time. So anyị na-agwa ndị Nsụka local government in diaspora si ha jisie n'ike. Ọha ma bụ ya ha egogokwa ọtụtụ
property eji enyere ndị Igbo ndị Nsụka aka ha egogo machine ha egogo drone ya bụ ihe ndị a na-evidio che kamera ndị na-eme ha egogokwa ihe ngwụrụmgbọ eji edozi obodo. So na ọ bụ na ịbata ị ga-aghọta ka esi arụ ọrụ. So I believe m na nke a ga-adịrị anyị oke. Contact that number so that na anyị ga-agaba n'iru. Echefukwana ya. So ọzọ dịka ibie dịka ife na-eme na Nsụka na ama m na chairman of Nsụka local government is watching. So ama m na ị na-watch, aga m egosikwa vidio ndị mmadụ wetara m sị m na-ekwu ihe na-eme na Nsụka be nna m, and datin gbara m anya mmiri, ọ dịrọ m obi mma ebe m nwere platfọm dị ebube, platfọm ụwa niile na-eso automatically aga m na-eme ka nsi afụ ya ndị achọrọ m ka o nwee ife ọ ga-abụ ome na Nsụka unu agba nkịtị onye akụnụ ji bụrụ ndị isi onye akụnụ ji bụrụ ndị isi. So ka anyị jee chọta nya bụ ife ahụ nya bụ ndị mmadụ wetara m mple n'ụtụtụ ka anyị gosi nụ ihe na-eme na Nsụka ebe anyị nwere Nsụka local government chairman under APC nwụrụ anwụ, APC ndị ogbu anwụ ọbara, APC ndị Boko Haram in army uniform. Ha nwa bụ ndị na-emebi obodo. Onye ọbụla bụ onye na-join APC again, mana onye ajọs chọọ imebi alaba anyị. Ana m advise anybody to join APC again. Tinubu must go down. Tinubu must get out from that seat with ndị otu ya niile. Peter Obi must enter or emebi ife niile. Ha jụkwa na ha manya anyị Peter Obi, maazị na anyị nwere nwaanyị ga-eji revolution wee destroy ebe niile. So which is very dark man is starting, is kicking. So ya nọ n'ime ya bụ n'ala Igbo ga-adịrịrị m ọzọ. Igbo land must be great again. Or if I nọ n'ime ya. So ọ bụrụ na na-esonyere anyị kaba ha na-atụsa ya bụ ozi, inwekwa na ajụjụ ga-ejụọ ka anyị bido na ya bụ vidio anyị wetagasịrị. Anyị bido na nke a. Ihe na-eme n'ala Igbo, ihe na-eme mana Anambra steeti mana ebe niile ihe emekọ. Ka anyị bịa ebe a. Ihe na-eme na Anambra, if I'm not mistakenly. Okay. Ka anyị check ihe ọ bụ. Nke a na-eme situation report from building material international market Ogidi, ebe a ka ọ na-akpọtụ ka anyị mazi ife na-eme ebe ahụ. Ka anyị mara ihe na-eme ebe ahụ. Amara ihe na-eme n'Ogidi. Na nke tata bụ shọpụ anyị niile na-ebe mmiri abasị gị ya na moto nka mmiri eri gị ya. Na shọpụ gobi na mmiri aba gị ya. Nke tata bụ all the too much, all the too much, all the too much, all the too much. Alexander Plaza, mmadụ ataghị aja afọ na plaza. Nke a bụ Soludo. Nke tata bụ Anambra steeti nọ. Ọ bụ ndị Krakwasị Anambra nkọ. Shọpụ ndị na-egwu mmiri na-apụta. Ego ndị na-eme n'ala Anambra steeti. Anaghị ekwu ya ekwu. Odige ebe niile. If I need to help government of Anambra State, nke a kalịsị. Mmiri ga-eri unu niile na ọ bụrụ na echegharị ihe. Ọ bụrụ na echegharị ihe, mmiri ga-eri unu niile maka na ala Igbo mọziri ya. Ụmụ ga-abụrụ ihe kwesịrị ka mere eme ọzọ. Ala na-ewe iwe maka na ala Igbo na-anwụzi ọbara na-erughị eru. Ọgaranya na-egbuzi ogbenye. Na nke tata bụ nke tata bụ wọd ihe ọ na-akọwara gị atresi nke akịta na-eme na Anambra steeti. Ọ na-eme na Anambra steeti.
ọnya bụ ife nji wela akụkwana onwe m n'ụwa na-agwakwa unu si na ihu mgburu ga-emecha afọ bụ ihe Chukwu okike abịa ma na-arụrụ ndị dị ka anyị nwa na-ekwu eziokwu ka unu wee tete n'ụlọ mara ife unu ga-eme ka ebido dozibe n'obodo anyị mgbe nọ n'ala Igbo ihe a bụkwa otu a ka ọ dị as was earlier of 2008 or 2007 2006 2005 etu a ka obodo dị mana anyị niile jere obodo oyibo ọtụtụ n'ime unu jere obodo oyibo na ọchazie n'obodo mmadụ dị ka gị so wee bịa oduo ịnọ n'obodo oyibo na ndị mmadụ ndị oyut ibe gị so wee bịa oduo ọ dị ka ọ dị today na-eri uru ihe ihe ga-abụ bụ onye Igbo ga-abịa na soshal midia Okechukwu ugwu ụtụrụ gbagbuo gị Okechukwu ugwu nke a mee gị Okechukwu ugwu ị na-ezuzu ezu Okechukwu ugwu ị na-agaghị agha ọ bụ ife a bụ ihe a ga-eme wee doziebe nna anyị ọ bụ ife a ka a ga-eme dozie obodo gị vileji gị ị nwere ike vuru kamera vijere anyị na vileji gị bido na ya vileji complain be about your father about your leader about your government leader about your even youth leader ị gaghị abịa na-eme ka ndị Igbo na-amara ife nọ na soshal midia na-afụzi ọ dịzị ka asị na gọọmenti bụ soli nsogbu fa gọọmenti so n'ihe bụ nsogbu mana onye ka agwa gọọmenti okwu ka gọọmenti megharịa kedu ndị gọọmenti ji emebi ala Igbo kedu ndị gọọmenti ji emebi ala Igbo kedu ndị gọọmenti ji eme ka ndị obodo anyị bụrụ ndị na-ebe akwa ọ bụrụ ndị obodo ka eji emebi obodo unu abata na social media change the mindset of Igbo nation change the culture of Igbos change the way of Igbo life because unu na-achọ nwere onwe unu ji blackmailing and propaganda wee na-eme nwere onwe unu agaghị apụta kwuo eziokwu kwuo ebe unu si na village unu chani na abụrụzi ụmụ Igbo ihe unu bụzi bụ ụmụ Biafra enweghịzi onye nwere ike na-ekwu ka be nna ya ga-esi dị mma every time na asị na ọ bụ ndị Fulani na-egbu unu or ndị Nigeria no problem of politician. How can we all blame politicians without ask politicians why and what are they doing to us? Ọ bụ mụ ga-esi n'obodo oyibo bịa gwaba ndị youth ndị be anyị ihe ha ga-eme ọ bụ mụ ga-esi n'obodo oyibo nwetakwa ego nye ndị youth anyị ha were ewe dozie obodo ha were ewe je nyekwa ndị politishan wetete ya azụ ka ezi uru ọ bara na anyị nwa na-ewenata ego n'ụlọ gị nwa bụzi onye Igbo nọ na be nna gị ịnọ n'obodo oyibo nọrọ na Amerịka nọ na France nọrọ ebe dị iche iche kedu ife ị na-eme ka village gị dị mma? What are you doing? ọ bụgodo na ịnweta Biafra today from experience nwere na this Biafra struggle ọ bụ na ịnweta Biafra today who is going to lead you? Anọkọtara ekporo leader nke akpote ekpopụ ya ndị nke emega spy ekpote ndị ọzọ ndị nke ekpopụ gịnị ka ha mere nwekwe nwe rekọd ọ bụrụ ihe unu na-eme n'ala Igbo unu na-ekele m unu bụ ụmụ Igbo unu na-ekele m unu chọkala Igbo dị mma with this wickedness of the attitude unu play. That is why ndị kpatara ego anọghị na this struggle. That is why ndị kpatara ego anaghị ekwu okwu maka Biafra because many of people wey dey claim say na ha bụ ndị isi Biafra bụ 419 ka ha na-egwu anakọsụ ndị mmadụ ego kedu ife eji ego eme? Nothing. Kedu ihe na-anakọ ndị mmadụ? Fundraising every day, fundraising. What are you using the money to do? Isi na ga-anakọta ego ka wee chekwa obodo una na-echekwa obodo mba hapụ na ụmụ mmadụ ka ha jeje baa politiks ka ha rụọ ihe ha kwesịrị ịrụ si ha bụ na politiks na o nwere ihe ha ga-emeta na Nigeria na Nigeria politics cannot help them. But iji ụzọ ahụ na asọpọtụ Peter Obi mkpụrụ obi nunu na-achọ ka Peter Obi win mkpụrụ obi nunu na-achọ ka erelize Nnamdi Kanu onye nwe ga-edozi ala Igbo Nnamdi Kanu ga-edozi ala Igbo ọ gị nwa bụ onye nọ na soshal midia na-ekwu ife ị na-ekwu na ọ bụ ife ị na-ekwu ka ga-eji dozi ala be nna gị ọ ka gị mana ichegharịrị n'oge chegharịa n'oge na-abịa chegharịa kịta tụgharịa obi gị were opportunity a kịta chọba ihe na-eme na village gị wetebe otu a na-eweta ihe na-eme na Nsụka now otu a ka ya na-afụ every day nga na-eweta ihe ka ndị nne nọ na Nsụka ndị na-ebu ndị Nsụka nọ n'obodo oyibo mara na be nna gị na-anazi n'iyi be nna gị na-ana n'iyi. All of you na-eme politics, it is time for us to do it bone to bone. Enweghị m time ịbịa kpọwa Fulani maka na enweghị Fulani na-enye m nsogbu na-abụrụ ndị gọvanọ m enwere ndị Fulani na-enye m nsogbu na-abụrụ local gọọmenti chairman of Nsụka enwere ndị na-enye m nsogbu na ala Nsụka na-abụrụ ndị ahụ niile bụ ndị na-akwado ndị terọrist bụ ndị nọ na army uniform bụ ndị dịka APC gọọmenti ọ bụrụ ndị Nsụka na-asọpọtụ ya ndị Nsụka ọ bụghị unu na-asọpọtụ APC
so ụzọ niile akịta mmiri na-aga which is ga-egosikwu unu nke ngosi unu kịta nke na-eme n'ogidi na building material ogidi nke arụrụ mbọsị a efuru ka mmiri na-eri ha ananụ m asụ na ọ bụrụ na echegharị ha ọkwụrụ jere unu ụka wee kpee ekpere wee yọọ Chukwu ka o mere unu ebere gbaghara unu njọ wee mee ka unu na-eto ogologo ndụ kwa ya den kedu Chukwu na-emezi nke akịta bụ mmiri na-eri unu niile ana m ayọ Chukwu okike abịa mala Igbo mmiri rie unu niile maka na unu enweghị ezi obi a na-agwa unu ihe unu ga na-eme unu arapụ ihe a na-eme ọzọ especially unu nwa nọ n'ala Igbo hapụnụ ndị anọ n'obodo oyibo focus on the way anyị na-agwa unu join Nigeria Igbo land politicians, join them, hit them, take your right there. Bịa n'obodo nọ n'ime bụ Germany, any small thing ha eme protest ha na-eme under the Nigeria. Otu a very dark man na-eme protest o nwere ihe na-eme a na-enwegoro ihe ide afụ nọ na survive ya ka anyị were our own time na akịta wee mebe protest ahụ ọ bụ na gọọmenti adịghị eme ọfụma let us start protest. Igbo youth niile nọ n'ala Igbo bụzi content creator. Igbo youth niile very soon ga na-ewebatasịrị unu ka unu na-afụ ihe Igbo youth na-eme. Onye ọbụla na-egosi ihe na-eme n'ala Igbo ka ị na-egosi ihe na-eme n'ala Igbo onye ga-emezizi ihe ahụ na-egosi onye ka ị na-complain government of ndọchọ dey care for you. Ndị ụmụnne ego nọ n'obodo oyibo Chineke gozigoro agozi na-eriri onwe ha ego na-arụrụ onwe ha ọrụ na-enwetara onwe ha ego wetin concern them with ihe na-egosi ị kwesịrị ikuni ka nwoke si ekuni kunienu ka nwaanyị si ekuni kunienu meenụ gịnị protest against bad road, against bad government, against corruption, against insecurity. Ụmụ Igbo kunienu kịta unu echezina na ndị Kanu ka ọ bịa mere unu ihe unu kwesịrị ịdị na-eme ọ gwago unu ihe unu kwesịrị ịdị na-eme kunienu na ndị bụ ndị ji Nnamdị Kanu ekwu okwu ji ha egwu wayo ego ka ha ga-anakọcha ego nwokwu ya ga-eme a na-ehe odu gị ọ kakwa ma kịta na ikuniri kịta wee chekwaba ebe nna gị ịsụkwa na ọma ndị possible ịsụkwa na m na-ekwugheri ị ga-emecha wee wetaba afọ ọkwa many of you people na-achọ ihe bunu ga-eje everyday na-ebute ozu mmadụ eburu na na-agbanye ozu mmadụ ọ bụrụkwa kịta ka ọ ga-ebido akwụbeghị bis akwa karesibego anyị nyere ndị a ego ka ha wee doziere anyị obodo anyị na-atụ ego ka ha wee doziere anyị obodo onwekwu ihe ha ji ego mee. That is why nji agwa unu nwa niile bụ ndị nọ na social media ka unu chegharịa maka na ala Igbo na-agba mmehie ana ihe a na-eme n'ala Igbo oge erutecha unu n'aka one by one. Fulani nwere nke ha na-eme, ụmụ Igbo nwere nke ha na-eme, ndị Igbo nwere nke ha na-eme. Everybody should start repenting from their side. Ọ bụghị ịpụta na-asị onye ọzọ repent, onye ọzọ bụ Fulani Nigeria gọọmenti akwụgo gị ụgwọ na-akọ akụkọ unu mana unu kọchakwa na-ada otu aka unu si wee jide ndị nọ n'ala Igbo na-akọtọsị unu kọtọsịchazi ndị nọ n'ala Igbo onye ga-edozi ala Igbo unu kọcha ha ọnụ tiche ha na high jump tretcha ha unu amananwuzi maka unu amananwuzi frustration ejidezi unu frustration a ga-ejidezi unu na ozie na telivishọn na Facebook na-akọsa ọnụ ịkọgide ọnụ kọcha ọnụ ha echebiri unu n'ala Igbo ịbata were ofu mgbọ gbagbuo ogu mere gbapụ gị isi onye a bụ ife niile a na-ekwu so mmeso nna ndị ga-abụ mpụta ihe m anaghị emenwu ihe m amamenwu na kọndem ya so onye mere o ji abụ mpụta sị ihe ọbụla ime ka esi eme ka ị ga-ekwu okwu ya. Many of you people ahụ bụ ndị nke ji ihe dị na struggle wee na-destroy ala Igbo. Before this year ala Igbo ga-achụ unu ọsọ, ala Igbo ga-eme una dị confused, ala Igbo ga-eme una na-emezi aka ekpe and mgbe mmadụ mebere aka ekpe ime ihe ọ bụ because na ụmụ Igbo nọ n'ala Igbo ka m na-asị ọnụnwa bụ ndị na-cause this problem because ọnụnwa bụ ndị achọghị inyere onwe n'aka. Ọnụ ka Agbara Nze bịara na-ekwu okwu mma kpọbata Agbara Nze very soon we have to do hard talk show. Mana Agbara Nze have to do hard talk show because ọ bụrụ by talking nwanne ke ndị Igbo ndị aka odo ke ndị bụ ndị na-egbu unu ke ndị na-emegide unu ke ndị na-adị iwu obodo unu anọghị na politics unu ga-ama unu anọghị na gọọmenti unu ga-ama onye anọghị na gọọmenti ka ekisa fight gọọmenti ị chọghị ịba gọọmenti ị na-fight gọọmenti is against the rules. Baa gọọmenti fight ya ha baa gọọmenti nata oke nke gị ala Igbo bala anyị niile let us go inside the government and take our right. Unu China na-azụ azụ
very dark man just pụta mbọsị na eno okikugo onye ọbụla ya na very dark man mbọsị ka Ejofeze akụpụtara nke ya agagokwa akwa ọkụkọ abịago nke ya agago onye ọbụla bịa nke ya na-aga ị naghị ajụ onwe gị ese gịnị mere na onwedị onye nke ya emie ka ọ bụrụ ka o kwesịrị isi dị. Nnamdị Kanụ abịakwana ọ nakwana because na onweghịzi ya na-afụzi n'ihe gbasara Nnamdị Kanụ na-abụrụ ihe gbasara Sokoto ọ ebe kesi end ana onye bụ ihe na-agwa unu niile that ọrụ ahụ unu na-arụ akụgo enweghị unu mere ka unu stand kwa again bie ndị Igbo mugu oles na onye chọ ka erie mugu oles onye chọ ka erie mugu maka awa millions dị n'aka IPOB ha ga-agba ọbara ka ha ga na-agbọ very soon. My money bara ha aka can never ever be well with them. Anọ otu aka men ka anyị ha wee tụọ ego a ọbara ụmụ Igbo a niile anyị ji maka ha na-atụ ego a ọ ga-fight unu till them. Unu amafunata ihe ọma n'ụwa na unu amafunata ihe ọma. Anyị che na by this time ụmụ Igbo amarụgo ihe. Anyị che na by this time ụmụ Igbo enyebegoro onwe ha aka. Unu bata na grupu ndị mmadụ kreatiri unu na spy ya ka o wee bụrụ na ọ bụ ka unu wee were ihe na-eme na insecurity na-eme n'ala Igbo na-anakọsa ego na social media. Unu nakọcha ego a unu enweghị obi nwanne chacha. Unu nakọcha ego a unu ewere ejeje goro ihe agaghakwa bụ uru. Gwagodu m ihe unu ji ego freedom fight na-emegasị. Gwagodu m ihe unu ji eme. Ụfọdụ na-abịa asịsị ndị nke chịrị achị kedu ihe unu mepụtara mana ndị nke ahụ bụ ndị chịrị achị before started from Nnamdị Kanụ ndị nke a chịrị achị kedu ife ha mepụtara unu ewere insecurity wee na-eme content mana Chukwu okike abịama bịa ga-emecha gosi unu that na ọkwa na agbakatakwanụ mmadụ nkịtị agwa ya okwu ọ bụ ndị esi na agbakata okenye nkịtị were nkata gwa ya okwu kịta na ihe anyị ga-emezi bụ na anyị ga-agwa onye ọbụla nọ na social media ịbụrụ onye nke ihe Igbo na-adị na mma bịa ka anyị edozi ala Igbo nwere ihe na-achụ anyị agaghị gbara ndị Fulani nwa n'ọsọ anyị ama gbara ndị gọọmenti ọsọ anyị ama gbakwara ndị nke si dat na ha ma so ya dozi ala Igbo na ha ga-eji Biafra bịa mebisiere anyị ala Igbo anyị ama gbara ha ọsọ. We are going to make sure na ọ bụrụ dat na ha chọrọ ka e were Biafra wee nweta ihe na-achọ ịma na ha ga-eme n'usoro anyị nwa gwara ha edere m ha akwụkwọ before anaghị m agwakwa unu the same thing. Every village n'ala Igbo must have a representative inside the Biafra struggle. Without that, enwere ka anyị mekwa unu ala n'ala Igbo again. Onwere ihe mere ka anyị nabatakwa unu n'ala Igbo were nye nọ n'obodo oyibo unu nwa bụkwa ndị na-egefa ntị unu ga-echefa ntị unu abịakwana n'ala Igbo si na ndị Igbo na-emebi ala Igbo ọ na mebi na ekwensu na-alụ ọlụ ọkwa unu na-alụ ọlụ because na kịta now you can do business in ala Igbo now. You can develop ala Igbo now. You can go back very soon. Aga m na-ebutere unu some factories batagoro n'ala Igbo. Amadị m na ndị Igbo ekunigbo ego echem na ọ ka bụ ife ncheburu before mana kịta information na-abịa na my table and information na-abịa na my table now be mere ji duze strong. We need to go back to Igbo land and rebuild it again. Ọ bụ na Nigeria nke unu na-asị ka emebisie bụ British company fine and good ekwetere m na ga-emebie another support British Nigeria company then kedu ka a ga-esi mebie Peter Obi ka anyị ga-eji chese ndị British Nigeria wee. Peter Obi kwere anyị nkwa na ọ bụrụ na anyị nwa bụ ndị Igbo ọ bụrụ na anyị nwa bụ ụmụ Igbo na anyị kwado ihe na ya nweghị eme gịnị na ọ ga-akpọpụtara anyị Nnamdị Kanụ anụ nwokwe ga-akpọpụta Nnamdị Kanụ na-abụrọ Peter Obi anụ Tinubu chọgoro ka o yuzuo Nnamdị Kanụ wee kụọ politics n'isi anyị no go work o because we know onye ka ndị gọvanọ anyị kịta ji nakpusie APC ọ na-abịa na injury time half na force the too much to support Peter Obi then the next thing ha ga-eme bụ release Nnamdị Kanụ asịsị na Tinubu bụ ezigbo mmadụ eweze because of no release go Nnamdị Kanụ then ewereze wee kwadozie Tinubu for the second tenure. Hụrụ ya so agaghị eji Nnamdị Kanụ mee politics n'ala Igbo. Ọ bụ na achị release Nnamdị Kanụ ga-erelizie ka o si wee kwesị ịdị maka o nwere ihe o mere. Anyị anaghị afụ Nnamdị Kanụ ka onye mejọrọ Naijiria anyị anaghị afụ Nnamdị Kanụ ka onye mejọrọ ala Igbo na anyị na-afụ Nnamdị Kanụ ka onye gwara ndị Naijiria gọọmenti ya kwesị ime ka lapụ anyị. That is all. Ihe anyị na-afụ Nnamdị Kanụ bụ ka onye gwara ndị ụwa ka ha kwụsị were ihe anyị n'ori ha chi were ha bịa were ka esi ewere ya. So we understand the message of Nnamdị Kanụ and that is why we must make sure na Peter Obi mere ife o kwesị ime mee gịnị ka o relizere anyị Nnamdị Kanụ.
ihe niile abụ ndị lawyer na-agbalị n'akụkụ Nnamdi Kanu can never do any shit. Onya ka ha ji wee nọrọ ewee tụọ Nnamdi Kanu mkpọrọ. Ha enweghị any power. They can never change the law of Nigeria. Nigeria can even change law today because of you. You can't do anything. And the American anyway right if you put right in the Nigeria because every country with affairs is the international commission against. It cannot budge in people's country, in people's national affair. So on some certain time, unana ha John Kedi mere in American jibata nabakwozo. And in that less and the north aka mgbe ahụ kpọtara ebe a. Ogwagi no nwere ife ga-eme na Nigeria achọghị ikunite wee take care of themselves. Nigeria achọghị ikunite wee mee protest wee chụpụ ndị ajọ gọvanọ. Nigeria achọghị ikunite wee protect onwe ha. Ị na-afụ ya ịfụcha ndị kpọtara ha ka m na ha kpacha nkata brain m wee na-cheta. It no go happen in America. It no go happen in Germany nọ n'ime ya. So na unu nwa bụ ndị lazy youth. Buhari kpọrọ unu lazy youth. Unu bụ lazy youth. A youth cannot even react. A youth cannot even ask questions. A youth na-anọrọ ka ndị nwụrụ anwụ. Unu ticha mkpu hallelujah hallelujah. Unu anakpuo agbu na egbu na-abịa na social media na-enye ndị mmadụ nsogbu na-pollute air. Look at ya na-emu na South Africa, a whole giant of Africa, nke whole Igbo nation, a whole ndị Igbo. A na-apịazụ dumping selling. Agwa m ya before. I get chase unu no even passport in a user can apple here. My own do involve na ngwadi magupo woni enje timbu ka asna ma ekuro ka addition na menkuro ifuge ka asna we why na ikuro mgba na eme agwara m unu ma America nino ma Canada nino enwere mgbe ọ ga-abụ oruo efo that na ga napụ unu passport aga sunu na gbakwa aga na napụ ọtụtụ ihe bụ right unu maka na enje agwu unu bụ na even Germany Europe nọ n'ime na adazi ada ha na anazi ana because ebe ha se nweta ihe ha ji support befa na adazi ada ha na reject zie na Africa. So ndị obodo a na-enwekwuzi problem little bit and problem ababaghị ime mgbe ahụ omebe ndị village ha affect so much. Nwere ihe ha ga-eme na abụrụ ịbịa chee na anyị nwa bịa na cause the problem like South Africa think that not foreign na cause problem ọ ka o si ebido echesibe magbube ndị foreigners. Kịta anyị na-ekwu okwu na ọ bụghị about Biafra, it is about humanity. It is about all of us to come together to go and protect our land. It is about all of us to come wherever we are in all over the world to think one, to think direct, to act togetherness. And what do you also? From now to 10 years, you can never do anything except regret. I try kogida ruechi, you know go help us. Onya menji say, kanje chondi bundi chineke na gozigolo nwenye obi nwanne. Ka nnata ha ego ka anakọtasịa ha ego ka anyị wee nyebe aka n'ala Igbo maka na nke ntụrụ na this struggle call Biafra ha ncha na n'iyi onwere ihe mfuru eji eme na-abụrụ iji blackmail mmadụ kọọ mmadụ ọnụ after everything na ejeje na mkpọrọ ejeje kwuo okwu mkpọrọ ejebe kwuo okwu case ewezede mkpọrọ na blackmail ụmụ Chukwu nọ mkpọrọ na ọnya mere na agaghị eme otu a mana aga nọ na mkpọrọ na-ewetakwa na-emebikwa ụmụ Igbo ọ bụ ife a bụ ihe a na-akpọ blackmail internal blackmailing. All here can about internal blackmailers. These people are ready to render us. This is another slave time. This is another slavery system. I must tell you the fact. People who cannot tell you the truth. People na chok enwe problem ke were problem a we na scam oge. People na chok enwe problem ke we problem na scam oge. And ginwa boy na scam mmadụ ginwa cheni nwere ihe na-eme ginwa na amalo exactly what is going on. You are going to suffer more than anything. Chukwu okike abịa ma ọ bụ na ọ bụ unu nwa bie the right ana m asị nya gaziere unu ghọtago nya mezie m ihere mana ọ bụ na ọmụnwa bụ onye the right na-agwụ na eziokwu before this end of the year ihere ga-eme unu and ihere ahụ ga-eme unu oge eme unu ebe oge ewutu na ọfụma maka na obi unu ji wee bịa n'ala Igbo nke ikpeazụ a ọ dị njọ anatago m mkparị too much ebe m na-protect ndị na-amaghọdụ ihe ndị na-achọghị ịbịa kwuo eziokwu ihe ha na-eme n'ala Igbo iche that na politician ga-eme gị ihe ahụ ị na-eme ọ bụrụ politician na-eme gị na-eme gị ọ gị ji aka ga-eme onwe gị they're ready to protect yourself. O nwere onye mụ na ya kwupụrụ okwu na mgbe m pụtara kịta o nwere onye mụ na ya kwupụrụ okwu kedu ihe mụ na ya kwuru ọ sị m na Nigeria agaghị wọkụ
nsi enwebu mgbe m gwara na Nigeria ga work or say Peter Obi na-ekwu maka ya Peter Obi, what do you think Peter Obi can do in Nigeria? What do you think Nnamdi Kanu can do in Nigeria? And what do you think you can do in Nigeria? Because you believe in Nnamdi Kanu. Yes, I work with Nnamdi Kanu, completed nearly 13 years. So you, where we say you they talk about Peter Obi, where I talking this morning, waiting you go do with Nnamdi Kanu in coming 4 years. Can you prescribe it? Can you talk about it? Can you Peter Obi in 4 years? You where they support, where no one supports Peter Obi. I am asking you a question. You where no one support Peter Obi, who do you want to support? If it is Biafra struggle, let us put it a debate. In 4 years, Biafra Gabia. In 4 years, Peter Obi Ogarigo. In 4 years, Agemekwa revolution. And that is why Hindu support Igbo national affairs. Because now animeche how hawa ndị a na-ekwu maka Igbo nation ketan join. If they can stand strong and hear the voice of Obi-Wan Ndị Igbo, just concentrate what we are going to do. Let bringing information of ihe na-eme n'ala Igbo. Let helping the youth. Let taking care of the youth. First of all, I get build youth to ga ihe na-akpọ security. I get build security of youth. Mandi Bwegbe, Mandi Eburegbe, Mandi Baka, Mandi Josisi. We must equip our youth. Or if I'm standing for. Obu no buri ha kunu biara ime. The man ga very difficult. Because na ndị mere na ndị youth a na eme ihe kwesị na-eme. Every our youth kwesị na-echekwa obodo anyị anakpo n'ime ọhịa. Maka na onwe ebe go the highest na abụrụ kidnapping. Enwere ebe go the highest na abụrụ iwere organ mmadụ na-ele. Anọ onye nwa bụ ihe ga-eji wee mara that na ndị a na-eme freedom fighting sị na ha na-echekwa n'ime ọhịa. Ị na-agwa m na ESN na-echekwa n'ime ọhịa. Ewe na-emeje n'ime ọhịa na-erepụ ụmụ nwaanyị anyị na-egbu ụmụ nwaanyị anyị na-emekwa ọtụkaja dị iche iche n'ime ọhịa dị same ime ọhịa ahụ dị same ime ọhịa ahụ amarọsị ime ọha nke ha nọ n'ime dị same ime ọhịa ka ndị bandit ga-esi wee bata ma anyị ihe na mana enwere ESN nwee Liberation Army and people are not talking. Enwere vigilantes ndị village dị iche iche. People are not talking. Ị bịa na social media na-akpọ Trump na-akpọ ndị dị iche iche as if they said that ịmara ife ga-eme as if they said that ịmara na ọgụnwa na cause the problem. That is why just na ndị ọbụla mma akwado kịta any organization na-abịa to me chọrọ ka anyị rụkọ unu ga-adị sincere transparent. Without that ọkwa ihe ha na-agwakwa ndị criminal hunger Facebook freedom fighters. The same thing ha ga-agwakwa unu at the end, because now I will never take any nonsense in any group again, and I don't want anybody to come near me if you are not talking about Igbo nation, if you are not talking about how we can equip our youth. Our people will get a big job. Equipped in the youth. It is time for us to let us go now. Anambra State. Let us go. Because IGBO Abamba. Let us go. I will never thank you. I will never thank you. Kono fo ihe njiwe like ya tepụrụ bụ ndị watara m ihe na-ekwu maka na ndị a watara ihe na-ekwu ebidogori ọrụ already. Ebidogo ọrụ, and that is why I'm happy. Hapụnụ ndị a nọ na social media na-egwu wayo, hapụnụ ndị a oleso na chocolate afọ ụwa. Ngwa, let us go. Sir, next up, go to your police unit. Stop terrorizing me. Stop terrorizing me, my police unit. Go to your police unit. Next up. Go away. Go away. This is my police unit. Next up, go to your police. Now, this man, now, if you go sit here, on the abundo ogbu anwụ ọbara. Ha were security nekwe ọkwa inecha anya ifu na security a niile nọ n'akụkụ onye a bụ ọ bụ youth ka ha bụ. Ihe abụrụ agadi nwoke nọ there. You are calling the American to come and help you. Whereby na America na jugu ke ndị bụ ndị ahụ na-achị na be nna gị. Kedu ndị ahụ na-cause problem? Na North ka anyị ma na Boko Haram na-enye nsogbu. Kedu ihe na-enye nsogbu be nna gị? Why are you running?
if this man never akita bandit or is a supporter of bandit, makana on there abundant support Fulani in army uniform, in Nigeria army uniform, bandit in army uniform. How will Richard toss? Yeni ne kwesi ne chekwa obodo na chekwazi mmadu. Nwoke akita na ebe akita na hapụrụ polling unit ye wee je na nke onye ọzọ ka o rigie the election. Mana duto n'otu a na-agwa gị je nweta PVC gị. Inweta PVC gị inwezi right to challenge any politician ga-abịa rigie election in your polling unit. O ime ihe ibe gị na-eme iwe banye n'otu iwe banye n'ife a na-eme. A na-eji aghụghọ chase ndị be anyị out of politics. Mana ị kwesịrị ịnọ na politics ka iwe nwenwe ike inweta right gị. Mgbe nọ na Nigeria, mgbe nọ Ọnịcha, anọ m politics. Abịara m obodo oyibo cherekwa that na ọ bụ na nsi through freedom fighting people that na m ga-enwetakwa the right anyị eme ndị politician anyị ihe anyị mere Buhari. Eche m na by this time na enweghị only politician nwere ike ịbịa obodo oyibo na free by this time. Mana ha anarugo bribe. Ha anarugo aka azụ. That power ahụ, that holiness ahụ ji bịa mgbe he withdraw go abago na another level. He setibego party ha ga-eji wee rụọ ọrụ, party ha ga-eji na-arụrụ Nigeria politician ọrụ, party ha ga-eji na support Nigeria politician. Otu a na ha achọ ka e were ụmụ nkịrịka DOS asọ ka e wee confuse ogi ka ịrapụ ịma na enwere ife chere anyị n'iru bụ 2027 election. Ọ bụ na ọ pụtara udo ọ pụta ọnwụ, na-ekwesị ka onye ọbụla ke nkwụcha na-eweta information ga-protect ndị mmadụ. Mana ha ga na-anọ na social media na-akọ ihe ọzọ dịzị ka asị n'ala Igbo agbasara ọfa. Ọ dị ka asị na-enye ha Biafra, ha na-ekwu okwu today na ha ga-enweta ya because ha na-ekelem na ha ma Biafra karịa ndị dị ka anyị nwa. Ha na-ekelem na ha ma Biafra karịa ndị billionaires nọ n'ala Igbo. And ha na-ejekwukwa ndị billionaires na-anakọrọkwa ha billions wee na-abịa na Facebook na-akọrọ gị jisi ike, be strong, be resolute of collecting your money and go and collect politician money, and after everything ha chani na betakwa na Facebook sị na Nigeria can never work. Negodu this man na-ene anya ebe a. Onye akịta na-abara onye mba akịta na chere ka ititọpịa. Ekwesịrị by this time etinego this man ihe, mana ime ihe ga na-atụ gị ụjọ. Ihe ga na-atụ gị ụjọ bụ egbe ndị anọ n'azụ gasị. Chere ka itinye. Ifuru ya na onye nke a na ebe akịta. This is a young man jechara obodo oyibo na ọchọ kpatara ego gwuo 419 Yahoo emebigonunu gwucha Yahoo no work ọba security work. Ife na-enyezi ego kịta security work. Ha sorozie ndị ori politician na-erikọsi ego wee resources ya ego ekwesị iji na-arụ main road, ego ekwesị iji na-etiri anya ọkụ, ego ekwesị ị na-enye ụmụ ogbenye ka ha na-achị ya na-eme ka ha bi na-ese mkpụrụ mmiri ewere na-enye security ka o wee nwa ajọ obi wee na-etigbusi ụmụnne ha. Emije ị na-agwasị na Tinubu bụ problem, na Tinubu abụrụ ezigbo mmadụ, mana onye akịta na-anwụ na-eme ihe ọ na-eme na this place na-abụrụ right ime ife a. Onye is worse than Tinubu in this moment. Onye Igbo bụ ihe na mana onye nke a n'ebe akịta bụ ọ bụ agadi nwoke nọ n'ebe ọ bụrụ youth a n'ebe akịta na o kwesịrị na-echekwa mmadụ ka o kwesịrị na-echekwa obodo. Which one na-eme n'ihe unu na-eme onwe unu? Go to your polling unit, sir. Ewere ya ọ dịje na-egwu egwu because ọ mana o nwere ya karịa obi, mana ime obi ekịta na obi na-eti ya eti. Ọ bụrụ mgbe nọ n'Ọnịcha ndị otu okwu Ọnịcha abụrụgo ụmụ nwaanyị na ọ bụ mgbe anyị nọ n'Ọnịcha nwanne ezobogo onye aka na-alụ onye ka ọ bụ kama ya bụ mgbe ọ dabe onye ka ya gwa onye ọbụla jekwa eji egoro ihe a na-eji echekwa onwe ka ichekwa onwe gị. Anụbago m agbara nze ga-abịakwa ka ọ kọwara m one or two things because na ọ bụ na a ga-enye unu ego ka eje gote nke aha dị legalize nwanne ọ dịkwa na ga-eje ego ya ọkwa ga sọpọt ya. Udu ndị abịa na ozugbo efopụ isi ozugbo no time. Onye ka nji like very dark man nwere nke o kwuru ikpeazụ a ọ sị na ọ na-eme protest anybody tiri isi by the supporter of Nigeria Boko Haram politician nwanne oge fopụ isi. This time is bone to bone. All the youth a na-akwụ ụgwọ akwụcha ụgwọ ha na-akpuo ma ndị a na-akwụ ụgwọ ndị content creator akwụcha ha ụgwọ ha bịa na social media na-ewere ihe ọzọ na-deceive gị na confuse gị na-eme ka mindset gị hapụ ịdị na what you supposed to chase out. Look at this man. Onye akịta icheke onye ọfụma ụmụ ya nọ n'obodo oyibo. Icheke onye ọfụma efu na ụmụ ya nọ n'obodo oyibo.
Are you? Is this your plea unit? Are you okay? Sir, is this your plea unit? You just come here and you bring thugs here, you bring police, you start to harass us. So because we don't have police, we run away. Okay. We must protect our votes. Of course. Our votes must be protected. We must protect our votes. You have lost and you have lost woefully. This go time back to your plea unit. Freedom fighter go back to your plea unit. This is the original freedom fighter, face to face. Challenge front to bone. Officer, who are without Nigeria army? Tomorrow you say that na Fulani na signal Igbo. Na Fulani be your problem. How can Fulani become your problem whereby this is their problem already? Your politician is the problem, not Fulani. Because if your politician name, who is Fulani? How many are there? How many are there? In Akugwa task, na Akugwa security. But nobody secure you. Nobody protect you. You call it Fulani. Fulani is a tribe. Before Fulani Abatanaya forest, there is people who allow them to enter forest. In an of Fulani saying Nandi go Brogun and Abataha, Nandi go Brogun enyeha ana Hakugo. Kedifi Megori go Bro, Kedifi Megoro. In a check and the Madaka, ordinary spy candy machinery, there be a buo, Igbo Brocasan and Ibundi Obodogi, Unagunya and Ibonebu. Obuho police dear, police question a chekobodo. Police question a chekwi more here. Police question on a Sambisa forest. Neyeba. Who are you? Who are you? I don't want or talk heavy doye. Makiana Babaro. Biano Bodo, you be back at the police say me. Obugodu na Hagasigi video Hamana, Imabia Guahoku. Manakon a video na say Kedifi Belebi, maybe Abureban a chequendori. Eba Bodo Mareba village, you may right but on a village in my. What is that? But are you mad? I will kill me. Yes, officer. Listen, who are you? Who are you? Who are you? Why are you talking? Are you get 20? Why carry talks, sir? Look at you. Officer, why carry talks? Tired. I tell you. Why carry talks? Officer, who are you? Officer, who are you? Officer, okay. Officer, he hide his face. He hides his face. On a 0 years old. On a 0 years old. Unabia na social media need to stop ndị Igbo. Mana unu kwesịrị ịbịa ka amarifa ga-eme ka ndị Igbo pụta na village to village. Everybody wepụta person from their villages. Kubene ka ga-esi we create a strong security na Igbo land. Before ndị dị otu abata n'Igbo land ka adị sure that na ndị ahụ ndị akịta report ruto ndị ahụ. Ma ọ bụ na ọ bụrụ ya ana Igbo na. Hear me. Okay. What you go fire me? Hear me. Okay. You are fighting an officer. Why you? Who is the officer? Officer that break the rules of the law or intimidation. You are fighting an officer. As if they say that an officer, my help officer. You are fighting an officer. Officer is saying you are fighting an officer. What is the difference of officer? Kedi officer. What is the meaning of officer? Nigerian officer. Nigerian officer. You are personal officer. Odibo, boy officer. You are not officer. You are not respected officer. Officer nkegi officer nkende agboro. Nkende 419, nkende yahoo. Who are you? You are fighting an officer. Commissioner, you are fighting an officer. Okay. Let's go. We are going. Come on, let's go. Let's go. You are carrying talks. Okay, today we go know what it be. You are carrying talks today, Abi. Okay. Who are those people in that car? I go fuck you. You don't fit to 18. I swear I go best. Okay. That's why I go fuck you. Unit, sir. Let's talk. Go to your police unit. Stop terrorizing me. Stop terrorizing me, my police unit. Go to your police unit. Let's talk. Go away. Go away. This is my police unit. Let's talk.
ọ bịa na Facebook unu hapụ unu kwesịrị na-eme ọzọ na-ezuzugharị unu na-achọ freedom fighter ndị ori chọgburu onwe unu na The American veterans of Igbo descent EVI cordially invite Ndi Igbo, friends of the Ndi Igbo Nation, community leaders, professionals, veterans, business owners, students, and the general public to attend its highly anticipated 2026 annual conference. The conference theme this year, 2026, is Makodi Ndi Igbo for the good of the Igbo people. Scheduled October 9 through 11, 2026 at Premier Event Center, 3520 Breckenridge Boulevard, Suite 106, Delu, Georgia, 30096, USA. The historic gathering will feature distinguished leaders and respected personalities from Nigeria and the United States, including Dr. Alex Oti, Executive Governor of Abia State, Nigeria, Representative Gabe Okoye, member of the Georgia House of Representatives, USA, and Mayor Joseph Chukwueke, Mayor of the Woodland, New Jersey, USA. The American Veterans of Igbo Descent EVI is proud to unveil its visionary transportation initiative. This groundbreaking project aims to establish direct international air service between the United States and Igbo land, creating a future where travelers can fly directly to the homeland without stopping over in Lagos, Abuja, or other transit locations. The attendees to this conference will enjoy grand opening ceremony, American military color guard presentation of the United States flag, traditional Igbo masquerade performance, cultural dance presentation, networking opportunities, veterans recognition program, a visit to Igbo land where the Igbos died than to live in slavery, and investment sections. Here is the registration information. Please visit www.evidusa.org. Again, www.evidusa.org. Select your preferred registration package and submit payment through Zelle or bank transfer. The payment contact is igboveterans@gmail.org. That's igboveterans@gmail.org. For your hotel reservation and discounted group rate, please call Fairfield by Marriott Inn and Suites 678-924-1023. Again, 678-924-1023. And mention the conference code EVI to receive your special conference rate. This public service announcement is brought to you by the American Veterans of Igbo Descent and its leadership. Dr. Sylvester Onya, National President. Prince Joe Nduka, Vice President. Dr. Godson C. Obiago, National Secretary. Dr. Chukwemeka Ofo, Public Relations Officer. Ms. Ihoma R. Ironde, Financial Secretary. Chief Charles Edomuzo, Chief Master at Arms. Dr. Uzochukwu Eric, Chair Ad Hoc Committee. Captain Michael Ezeke, State Organizer. And Kono Ogo Onyeka, Chief Security Officer. For more information, please call 619-863-9763. Again, 619-863-9763. See you there. unu afụgo ndị Igbo ji wee biri na American. Unu afụgo ndị Igbo ji wee biri na American. And ndị a ka anyị na-achọ ka anyị maa na ha ga-asọpọtụ ife a na-eme. Ha kpacha wutale so oche ya maa ihe ha kpatara. Egekwa na nke n'enu ife na-eme na be nna unu. Ịma anyị na-ekwu dịka anyị amara ife anyị na-ekwu mana Chukwu ga-emere ndị ahụ bụ ndị kwesịrị ịnụ ka ha nụ. Listen. Very, very, very important. Investigation.
Kan na lupa. Nda ya banyak lah. Abia deceive na social media. Abia deceive na social media. Anasị na Fulani na-enye anyị nsogbu. Nwere Fulani karịrị nke a. Ihe aka sị ka m wetara unu. Onye nwe ntinye anụrụ. Ifilikwa nne ga-anọ na-atụ ụtụ. Ị mara ebe gị na-atụ na-eje. Join ya Igbo Youth Movement. Maka na anyị ga-eji eru ọrụ nke village gị. Join ụmụnna gị. Ọ bụrụ na n'obodo oyibo, contact your security of your village community. Contact them. Contact the security of your community. Ka support bafa tibe ọnụ n'okwu. Ọ bụ na protect by our own villages by ourselves. Ụdị ihe ama na-eme. Mana ụnụ sonu ga na social media wee na-agba war na-akọ ọnụ jisie n'ike. Ihe niile mmadụ dobe na ọ kpatara nkụ ahụ asịkwara na ọ mara ihe gwere ji wee bịara ya ụgwọ. Ekenekwa m unu na ọtụtụ okwu adị ọnụ ka mgbede. Ka ọ dịkwanụ ka anyị afụrụ. I am the Managing Director of OWIX and OBIX Nigerian Limited. For years, I have worked hard to secure a $64 million international contract. A deal that would have changed not just my life, but created opportunities for many Nigerians. The contract was signed and the funds secured by LC were sent through Zenith Bank, Nigerian PLC, after an agreement between my company and Zenith Bank as a paymaster for the guaranteed contract. But shortly after the secured funds arrived, the unexpected happened. The bank began to make new financial demands that were never part of our original agreement. When I refused to grant those demands, everything changed. The contract, which had a strict liability clause, was suddenly terminated by breach of LC confirmation by Zenith Bank after receiving payments which it deducted from the company account. It refused to confirm. And funds belonging to the company, which was entrusted to the bank, suddenly disappeared, unaccounted for. And years of effort collapsed overnight, automatically activating the liability clause of the contract. I have reached out privately for resolution. I have contacted lawyers, human rights advocates, and even the authorities, but no one has been willing to take this matter seriously.
So I am speaking out today, not just for myself, but for every Nigerian who has ever been silenced by a systematic curiosity system, by powerful institutions, where all they wanted was fairness and justice. I don't seek pity. I seek accountability. I believe that the truth deserves to be heard. And I'll continue to speak up until justice is done. In a series of upcoming videos, I will present clear and undeniable evidence of what transpired. From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Hoping when them is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. Till we achieve restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obi-Wan and worldwide, the movement is IGBO global. Raise your head high. Our Menala will never, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Follow the light, follow the way. Obi-Wan is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obi-Wan Global Radio, promoting the culture and traditions of Igbo Nation.